NTI TV ụmụ Igbo nnọọ. Nsị na-ekele mụ na-ekene ọnụ ife ndị na-ekene unu bụkwa ogologo ndụ aga isi ike ife akwa gị ife enwe otu nke ọ ga-eme unu n'elu ụwa nwa ọdachi ekwe nwere ọkwụrụkwa echi unu nsị ọba jirikwa ejiri ọzọ alịlị nya ka nji wee gbaba ndị odogwu nya ka m ji wee kwaba mbem ka ụmụ Igbo wee mali n'ibe a na-akọ nwere ebe ọ na-adị ịma n'ụwa bụ ị na-ebi ụwa ị na-ahụ ihe dị n'ime ya n'eziokwu and ọkwa eji ịnọ ya ka Igbo si eji matas eji matasị a ihe na-ebute eji matasị a bụ nọọ ihe efugoro na aha ịgbagburu ka eji agbakọ eji matasị ka eji agbakọ ka eji agbakọ ọ ya bụ ihe ka eji agbakọ ezolo m ebe Igbo enwere na-agbagwoju m anya nwoke ọrịa asịda a na-akpọ postrate nke a sị na anaghị anyụ mmụọ mmiri ofụma ọrịa anaghị anyụ ihe a na-akpọrọ ya bụ ọrịa anaghị anyụ ọrịa anaghị anyụ ọ bụ sọ mmiri ka a na-anyụ anyụ ọrịa anaghị anyụ ọrịa anaghị anyụ ihe a na-akpọ ya ọrịa anaghị anyụ ọ dịbụ mbụ ka ọ bụ ọrịa osiesi elo ụkwara ndị anwụrụ ọzọ na-adị ụkwara anakwa egbu agadi n'ọka ma ọdọlibe efuru ọrịa anaghị anyụ ọrịa anaghị anyụ a ọ dịkebere mbụ ọ dịkebere ụdị o siri dị nke ụdụ a ịmara ebere ọrịa anaghị anyụ a akpọrọ postrate ime ya na-abata ya oyibo kpọrọ postrate anyị nwakpọrọ ya ọrịa ukwu elu ma ọrịa nkechi mmamịrị ọrịa anaghị anyụ nchịkọta ya bụ ọrịa anaghị anyụ maka ọda anyụ bụrụ ọda anyụ ọrịa anaghị anyụ anyị ihe butere ya na-ebu ma ọ bụrụ na ndị be anyị ga-ekwe ha ji ejụọ dọkịta ha ihe na-ebute ọrịa anaghị anyụ abụ na imirikịta ụmụ nwoke ndị ọ na-ayakebe na bụ ndị ahọ ha gbogotegwo ya ndị dịgoro ndị eji ha gbogotegwo ọha ka ọ na-emekere ndị ahụ eji ha gbogotegoro na-emekebe bụ ndị ji otu nwaanyị ịghọtara ya maka na ya nwa bụ ihe ọ bụrụ dị ma na onye nwa bụ ọya bụ ihe eji agwọ ọya a ndị ọ na-emekarị bụ ndị ada anyụ ị na-anyụwaga ụzọ a na-aga ọ na-ehu ị na-anyụwa pempempempempepe ị na-anyụ ihe niile a na-anyụ anyụ ị na-anyụ ma ihe niile ahụ ị na-anyụ ma nke dị tik ma nke dị nkọ ị na-anyụ anaghị anyụ ọrịa anaghị anyụ ya postrate a ya bata iri ozugbo ụmụagadi nwoke ahụ bụ ndị ejikebe otu nwaanyị ịghọtago ike agwụla nwaanyị ọgụrọzịa nwoke nwaanyị emekwa ọ nọrọzịa o rezie ebe esi anyụ ihe niile na-anyụ so ofu ihe mana ọ bụrụ na o ji bụọ ịtọ ịnọ ọ na-anyụwaga nna m ọyarịa ọya bụ na-asị m ihe a ndị ọ na-ajakebe ya bụ ndị ịbara ojide otu mmadụ ahụ emegide ike ọlaba Legọs ebe ụmụ ya nọrọzie nyeba sọ mamịrị ahịa na-ebute ọrịa aba so ha ji ejụọ dọkịta irukwe n'ụlọ ọgwụ anyị agwakwa ha na ihe eji agwa ya bụ na-eme gịnị na-anyụ ọnyụnyụ ka eji agwa ya ọnyụnyụ ka eji agwa ya nwere dọkịta ọgwụra na-abụrụ gwara gị na ọ bụ ọnyụnyụ ka eji agwa ya ọ ya agwa gị o ịkarị na-anyụ ịghọtala ya ọ ya ka anyị ji anyụwa and ọrịa ahụ ọ na-emekwa ụmụ nwoke ọ bịa otu ohe etuto nọ n'ike ọ da anyụ maka ọ dị anyụ eji agbagotegodebe arụ na eji adịrụzi mana ọ bụrụ na o were nwa bebi kwananga bebi kwananga bebi aha na-enye ya ihe dị iche iche ga-eme ya ka ọ na-anyụ very simple ọ bụrụ na unu tụrụ ọ bụ ihe ọ bụrụ unu sizi ya na ọ bụrụ ihe a ka eji agwa ya duzie dọkịta ihe eji agwa ya dọkịta ihe eji agwọ ya bụ ọrịa anaghị anyụ na-akọ m ihe a sị jụọ dọkịta postrate in fact azatara m ya simple nke ahụ ebiela